Ekanemu. Chuku. Okukekelo wana ọwali ihe n'ebe nọ bụ lọji. Anyanwụ na-agbala. Ọnwa egbuji egbu ede. Ikuku na-ejelu uwe ozi. Aja ana. Oke osimiri. Ọgba nke ndụ. N'ịnọ ọjị. Eburu m ụzọ bata na ngwuru nọ n'obi ha bụ ana ọma mbala ọ bụghị ana mbala. Ọma mbala wee baịta na ide mmiri ọkwado ya wee baịtazia na ogbozi ama m adaala m ụlọ mbịambịa dị ebe agwọ isi na Igbo nọ ebe a today anyị ka dịkwa nọrọ ebe a tata ọ bụ ekene ka ọ bụ anyị bịa n'udo na n'udo ọ bụ bịa na mmemme a asị na atọrọ ya ma ọ bụ n'ụlọ accident ọ bụ na eziokwu anyị ekene Chukwu maka na Chukwu welu chi ewe welu maka na onye machi ebe ya malụ Chukwu onye amachi ya ma Chukwu maka ihe ama ma ha before mara mama nnukwu onye sịrị na Chukwu adịghị ma na chi adịghị anyị si Chukwu wele ọjị Chukwu wele ọjị ebe ọ bụla ị nọ na anyị ekenere ụbọchị tata n'ụfọdụ mmadụ na-ekwu elu nwanne echi adịbeghị ihe mmadụ ọgwụ ọsị ịbịa nye fesi ka o wee ke gbuo abụ m dibe na-agba afa dibe na-achụ aja onye ọbụla nwere nke ọ na-eme onye na-enye ọgwụ ya gazieli ya onye ọbụla bụ Kristian chọrọ ịbụ igwe ma ọ bụ gọvanọ n'ala Igbo chọrọ ire megide ọdịnala asị aka pie na ilo wee si na agọ ka nsi wee mmadebe nke nna gọtọghị mmụọ gọzie nke ngọta mmụọ gọzie tụkwasị n'elu ya chidebe na ọkasị gị akọ ya esi wee lee anyị ya nwa n'ọdị anyị Agụnị na-eche ibe. Anyị ya nwa n'ọdị anyị na Agụnị na-eche ibe. Ofe ya ji ọma ọbịa ma. Kedu ebe ọjị ikwu? Ọjị acha anyị bụọ nke ọzọ mee gịnị? Ụdị ịhụnanya. Ọ bụrụ nhata nha ọkwụ ya ọdịnala Igbo ka anyị gbaa na ya afa na ọgbọ anọ 50-50 achọrọ m ka ọ dị mma ọ ka ọ dị njọ ọ bụ na ofe anyị gọ n'olele ile ọjị dọcha n'elu ọ bụ na olebe ya kwuo ekwuo eji m aja ana ekene m